ndị na-esoro Amokwe TV anyị na-ekene unu na-asị unu nnọọ na-emere maka isoela anyị ebe anyị nọ tata bụ na Community Secondary School dị n'Ogbunege Oyeja ọnụ field ya bụ ihe anyị nọ ọta ka eniri nnukwu nwaanyị bụ Mrs. Josephine Ụzọamaka Enano anyị wee bịazie ka ekpe mmemme a na-akwanye onye nwụrụ anwụ ugwu wee hụ nnukwu mmadụ n'ebe anyị nọ anyị na anyị agba ajụjụ ọnụ mara ihe nwa na-eme si aga. Chief Ezabata, biko anyị chọrọ ka egwu ọha na eze onye bụ na ihe a na-emeta nwa ka obodo hụrụ. Afa m bụ High Chief Isi Nwachukwu Ezabata one of Udi. Ibu nwoke nọ n'ọnwụ abịakpuso anyị mgbe anyị bịara eri oku na-adụrụ ụmụ anyị nwa hapi, mana ịmakwa na o nwere oge onye ọbụla ga-ana and olu ha ene asị n'ọchukwu bụ ihe wetara n'ọchukwu bụ ihe na-ewere ka o si wee dafụta tata ebe ka nchike Udu Bunch ọ hafụrụ anyị na Lagos gbaa ọsọ ọ bụ ihe ọ gwara gị mkpụrụ mba ọ hafụrụ anyị na Lagos o so na ndị nọ under my control na Lagos and ọ na-eru ekwe n'isi ọ na-eru isi and ọ na-anụrụ m ihe maka ama m mgbe anyị ji enye ya advice ugbo na-abụ ya jee nụọ nwaanyị and o mechakwa eje nụọ nwaanyị ịghọtago kpọọ m si m na ojekwa anụ nwaanyị m nshi a na-ebi aka n'ọka a na-eme maka ịma m bịa mechie ya anụnwa niile ime ka Tony Bunch nke ụmabi jerije mechie chọzi ime jee nụta trọbụl ịnụkwa nwaanyị mgbe ibe gị na-anụ nwaanyị ama nnafụkwa gị ime ihe ị chọrọ ime ị ga-emechachi ihe niile ị chọrọ ime. So ịbụ nwoke n'otu a mama anyị si were bịa mee nke ya na anyị na-asị ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Anyị nwa bụ ndị na-anọ Chineke nye anyị mgbamume ihe anyị ga-ejikenu wee na-eme tata bụ ka anyị bịa gbakọọ welu nye nsọfụrụ dọrịa onye a bụ ihe anyị na ebe a maka asụnọ mgbe mmadụ na-enyi mmadụ ka ọ na-enyi onwe ya ụbọchị ịnwụkwalụ ịma ṅụ mmanya ịma ṅụ taiga na-aṅụ ebe a maka ị naragwo ọ nke ahụ ị ṅụtara mgbe iji ejekwanyechere ndị ọzọ ugwu bụ ihe ifu wee nara. Ana m asị na ọ ga-adịrị onye ọbụla bịara ebe anụwa na mma. Ana m ekene ha na-asị Udu Bunch na Chineke ga-enye mgbamume nya nyere ya n'otu ndị ọzọ si wee nye nke ha. Mama nke m anwụgo Chukwu meere m ihe ọ bụrụ na m akwụgoro bifo nwụọ. Nke na-aka njọ bụ na ijiho mgbe mama gị nwụọ ọ na ị ka dị n'obere nwa mama gị nwụọ ịma nye nsọfụrụ ịsọfụ ozuru inye ya so onwe nsọfụrụ ọ na-enyeghị ya ọ bụgoro the environment the preparation ịhụ na o gosiri the woman ọkwa na onye nwụrụ anwụ na ahụ ụzọ ọ ga-adị happy. So anyị nwa na onwe anyị ga-anọ anyị ga-eri eri and anyị ga-aṅụkwa na-aṅụ maka na Udu Bunch so na ndị a na-ekwu o dowe ekenu maka ọkwa na o doweghị o nwere ike abịa mekoneta obere ihe onye ọbụla anara ya ịpụtakwa sị gị na ihe enwere bụ life and tere so ana m asị na udo ga-adịrị anyị dokwara ndị niile ga-achọta ya ọ ga-adịrị ya na mma dokwara anyị nwa bụ ndị bịara abịa nnọọ. Ka ị na-esoro Amokwe TV unu ahụgo ka ya bụ mmemme si aga. Chief Ezabata akọwagwola anyị ka ya bụ ihe si wee nọrọ. Anyị na-achọ unu deme maka isoela anyị ọnụ unu nwoke onye ahịla Chukwuebuka daalụ maka isoro Amokwe TV.